Gọọmenti etiti nke ala anya bụ Nigeria site n'aka ụlọ ọrụ mesiri na-akwụ maka sayensị nka na ụzụ na-agwapụta ihe ọhụrụ site n'echiche nkọ ebinyego aka n'akwụkwọ nkwekọrịta ha na ụlọ ọrụ Across Atlantic Development AAD nke mba United Kingdom iji wee kwalite ma wube ọdụ nka na ụzụ na ebe a ga na-agba nkiri ihe ndị mgbe ochie ji wee bi ndụ ma bụrụkwazi na Sheikh School bụ nke dị n'Abuja. Ekwi ajide onye nta aka anyị nọ na nkụkụ ịkọtụrụ gị ya bụ akụkọ. A na-elegara anya ịrụ ogige sayensị na teknọlọji na nkebi isii nke Nigeria kemgbe afọ 2006 mana ebugharịrị ya maka ịrụ ogige nlereanya na Abuja ebe nwere ala ga-eji rụọ ya bụ ogige. Nrụkọ ọrụ a guzoro na nkwekọrịta nke ọha abụghị nke ọha PPP n'aha ịchafụ mana AAD ga-eweta ego a ga-eji rụọ ya bụ ọrụ. N'okwu ya ka minista na-ahụ maka nka na ụzụ Senetọ Adeleke Mamora sịrị na iwu ogige ahụ na Abuja bịara nsote Sofia ịchọpụta ogogo nka na ụzụ na Nigeria. O kwuru na ya bụ nkwekọrịta ga-enye aka ikere ndị ntorobịa ọrụ ma ewusie ogige ahụ. N'okwu nke ya ka minista steeti nka na ụzụ Maazị Henry Iko kọwara nka na ụzụ dịka igodo eji ewulite ọba ahịa dị iche iche. O kwuru na ndị ọzọ dịka gọọmenti steeti, mahadum na ndị ọzọ ga-enwomi ya bụ ogige site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.